igbo niile onye ka anyị ji ije n'ime Nteje Aborgu egwu abịa arụbinagwuo na awa onye ka anyị ji ije egwu ajụjụ ka nna kpọrọ m ọnụ na-eburu ọjụ ụmụnne m giligili ka a na-egili ododo na-ejiri ododo a na-alị na ukwu ose enu ajụjụ ka nna haba onye Chukwu mere eze ga-abụlili eze n'enu ibe Chukwu deli n'odego onye ka anyị ji ije egwu n'ime Nteje Aborgu yewe na m agwa ụwa ma ibe mara m nne m wepụ maka oke nwa si azụ n'ọba nne ya n'abọ onye dịka anyị na-akọwa haba wepụ nwale tishi ike akọchi nwoke nwa abọ mụrụ na Achalla n'ime Nteje Aborgu nwoke nwa bịa weli chiki ka akọ ngị ka anyị na-agwalụ alụsị nwere ibe nna onye jebeli ije oluwa nọ nwanne m ọba si jebe akalaeze kelu na akalaeze ụmụ omume ke na-eme ụwa ụmụnne m nyabụ chika ike aka anyị na-akọwa n'ụlọ nyabụ ha isi bụ chika ike aka anyị na-akọwa n'ụlọ ya wee ara egburegbuo na anyị bịara ka nnuwe ụlọ alụsị arụbinagwu adụ n'olu ụwa bịa n'eze nwanyị nna alụsị na-eli ezu na Achalla adụ na Achalla nna ajụrụ m ụlọ onye ka anyị ji bata Achalla ụlọ ọzọ nwese wepụ maka odogwu nwa m ha na-esi onye nwere Igbo bongo isi Chukwu nyelu ugo ga-etu isi Chukwu mere eze ga-abụlili eze ma ọ soro ilo ma ọ soro ilo odogwu nwere isi ọ na-emu ka nna akọwala ụlọ ewe obi ezi oyi anyị ezigbo nwanne mmadụ abụrụ oyi ya n'eziokwu wepụ maka ha isi chika ike akọ onye ka anyị dị lụta aka anyị na-akọwalụ nwoke mmadụ adịrị obeche nwa mụrụ ka esi ama ogele ya wee ndị ya mụrụ ya na aka ọba ka a na-ekwu ka ụtọbe ka mmasị ọbelu na akwụkwọ kwụsị akwụkwọ kesi akwụkwọ ọba si na ya ga-achọba akara aka ya nwata kwụsịa na chọba akara aka ya ọlụsi ọlụ ọgụ jebe olu oyibo alụchakwena onye na-ezu ụlọ ozi ọma Prophet ARUVALUEZEAMA onye Nteje Aborgu Igbo niile mụ na-ezu ụlọ ozi ya mụ na-ezu ozi ọma nwa m chika ike aka ọgbọrọ niile nwa m na-ekwu n'ọnụ nwanwụ na-agbala ọra niile Prophet a na-agara onye nna ya nwụrụ garala egwu ọla a na-agara onye nwunye ya nwụrụ ọnwụrụ kwue
na-ekwuo ekwu mere ọnụ mere ntị onye ma ọ bụrụ ya nwanye Nteje afọ mmadụ akwụsị okwu onye nwere mmadụ a na-akwụrụ onye nwere mmadụ a na-akwụrụ ndị anyị naba iwe nwere egwu nwa nabaziri ọfụ ede maka anyị na-akụzi n'egwu anyị na-ayọ Chukwu kelu ụwa ogologo ndụ nara isi ike ndị na-enyere egwu aka na ndị na-eti egwu ndị bọlọbọ ebube agụwo nya na-eche egwu Arụvalụezema Alusi jalife ibe na-agbalụ ọzọ nwa m ike agọji akpọlụ nje alụsị oke mgbasi ya n'ụlọ ma nne ya na onye egwu bịalibi ya na-emerụ mkpọtụ ya ekesie ya wee kebe mkpọtụ mmanya ya nọ m agwa nne mụrụ m nwunye nna m ọnya onye chọrọ nke ka anyị na-akpọ ike agọchi ekwugo m ibe m ga-egwu n'egwugwu a kadama ị na-agba ọzọ na-ene anya n'azụ ilo dị n'ụmụnna kalịkwalị na akali o nwere ebe ilo na-adịrọ na ụmụnna tinyekwu uche nyabụwa m mesiri jebọyị n'ime Naịjirịa niile ka m na-agba nwa ibe nya na chi ya gwudelizili ka ọ na-eme na Ghana ya wee Alusi odezi ọhali nwayọ odi nwayọ a na-alụra ya bụ odogwu anyị na-egwu ike agọchi onye ka a na-etu akwụmali nwata n'ime Nteje Aborgu onye Achalla Nteje akwụmali nwata wanụ na ana Achalla ụlọ onye Nteje Aborgu onye ka a na-etu ụdala Nteje wanụ na oyi na ọmambala nwanne gị na-akpọgo abụ odogwu nwere erike ọ na-agba ọgụ onye ka a na-etukwu Alusi na-eli azụ nwanụ na ana Achalla Alusi na-eli azụ na Achalla ụlọ Nteje na nke ikpeazụ ya Alusi na-eli azụ bịara egwu anyị ga-egbu ahụ ya unu na nnukwu ibe na-ekwu ụmụ ovu onye ka anyị ka na-akọwalụ nwanne bụ CEO Managing Director Saking Investment Company Limited ụlọ kaka onye bụ CEO Sonsan King Bitcoin owe nwere na-efiche official big boys ya ọdụ na don't to cry a na-achụrụ ebele achụ onye ọgbụ ya ka a na-agbara agwa kata ma ọgbọba mbọ ka ọ mali ka ọ ga-eme ọnwụ ya obi ji big boy nwanye Achalla Nteje Alusi na-eli azụ nna ewuwa
Alusi na-eli azụ na nke ikpeazụ ụwa onye na-agwa gị okwu bụ prọfet ARUVALUEZEAMA onye ike nke Nteje Aborgu n'Igbo general prọfet ndị egwu na-anaghị onye Chukwu mere eze ga-abụ eze mmadụ apụrụ igbochi ya isikwa n'ike na-eme ọgọ ka isi eme ọgọ alụsi ọma ọgọ wenu n'oyi na ọma mbala onye Nteje Aborgu alụsi oji ego eme ọgọ ụdala amalibe m ka m ga-eme ụdala mmiri niile enyi mbe na-awala ọkụ ụdala ụdala ezi siri jebe agụ nwanyị Achalla Nteje aga agụ mmadụ ime Achalla bịa yili m agụ iri ojii ndị Achalla egwu eme mmadụ kelogwuweli jebe mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ bụ na-abịa zụrụ azụ yelele egwu na-agwa nwayọ ka eji emewu onye weli ike wee mewu oweli ike mama mụọ izizi mgbala unu na-egwu bụ na chika ike akọ chika nwere sọne mmadụ ada na ibi ya anya ọ bụrụ ibe eji gwọla ji ka eji gwọla arọnego na-eri ego na egwu aja na Nteje Aborgu arọ ndị ike nga mụrụ mmanwụ ibe na-emere oyi na ọma mba na mụ na-egwu ọ dịkwara ka ọsọ anyị hụrụ n'egwu oji na-erikekweni ọtụtụ mmadụ arụsisi n'umaka zọba na bụaba adịbịa ya wee agbọdụ ọgụ nne nwanyị agbọdụ ọgụ nne nwanyị ike nga ebe eze nwanyị ojije ga-egbu nne gị ojije anyị egbu asị gị chebe mụ Nteje ọnọ n'ụlọ ọnọ n'ezi katama ka ebekwa ebe ka amala onye ikpe maka eziokwu ka anyị na-ekwu akọtule yawe na nna m ụgba agadi nwanyị Nteje ji dị ọka nwoke mmanwụ na-eyi ozu ebu n'isi ọ na-atụ ụdala nwe ibe na-emeli ibe egwu na-akpọgo ya wee liyo ya bụ ụdala anyị na-egwu ogwu ya ụdala si n'owu onye a na-ebiro n'elu n'owu onye bili odusa tapu onye dala mmebeli n'ọmụma n'obodo nọ n'ime ya ofe ọbọdụ Ghana tatu dala na-ejezu ụwa niile na-ekwuru oge maka gịnị aka Chukwu dị n'ime ya na nnukwu ibe nna-ekwu dala wee si na ya ga-eje n'ute ogelimala obi ịdị ya nwanyị ya adameze nwanyị mma lọlọ Chidimma ike
Adazimba ogele malobi ndị eziokwu ebilibe mma Adazimba bịa nwaonye Abia steeti dịka anyị na-agwa Igbo niile bụ nwanne Prophet ndị egwu na n'Igbo uwe ekwuwe Igbo niile bụ ofu n'elu ụwa ike jiri ụtụtụ agwọ ụmụ onye ka anyị na-ekwu ya bụ odozi akụ nwanyị mma ugosi mba bịa nwanyị mma onye mụtali nnekwu Adamu Ugochukwu ike ka anyị abịa Adamu bịa gbalie Adamu bịa n'ụwa na mma Golden baby ụmụazị ndị n'ọdụ yewe alụsị ote nwanyị na-edozi onye nwanyị fọrọ ihu ezigbo ibe fọrọ ya ihu o nwere iwe kọlụbọ ya anyị Chicago chick ibe niile ezula ezu gbauga walụsịrị ụlọ ugbo une iwe beleri ka eziokwu a na-akpụrụ ha arọbịalie mmanwụ n'eli anamawa onye nya na tie na-adị na mma ike akọchi onye na-akalịsị obodo eziokwu ajọ ụkwụ a na-akpọrọ ya gaa n'iru katama ime numada otekwe na tụrụba echemu ibe gị ọ dị mma dị njọ ibe egwu ga-eme eziokwu bụ maka unu malụ ụmụ onye mụtara odogwu anyị na-egbu Robulet Chief Ikako ndị chili Nteje Aborgu mgbe enu nna anyị Ikako ibe o mere erike eziokwu a na-agụrụ onye ka nji na nwa m Chika nwere Sọnde yewe ngelole egwu na-etu ụyọla na-akwa ya na nwunye ya odozi ekwulọlọ nwanyị mma dozi ekwulọlọ mgbata bụ Ikako ndụ ego ndụ anyị dị tata bụ ego mama abụ mụrụ ma na-akpụrụ udegi na ndụ udegi na nke mụtara nke na-adịghị ọkpọtọkpọ nwa anyị na-ekwu dịka akọchi nwoke nwa si azụ n'ọba ndị ya na-abọ yeburu ji isi eje ike akọchi agwara gị ibe ọ bụ na ị na-eme ote na ilo na asịga dịlili katama isi ma atụ n'uche na mmadụ bụ na azụ azụrụ mmadụ bụ na azụ azụrụ azụ eziokwu bụ ndụ ọkwa aka n'ọtọ o nwere ibe ilo na asịga ara ise ibe na-emela Achalla Nteje ibe isi m were ego nwe kwali kotu were ekene kwale matụ n'ego ukene ndị ilo gị kene ndị gị na kene obodo gị ụmụ
na nnukwu ibe nne ezi oyi ka ajọ nwanne n'elu ụwa anyị ezigbo nwanne bụ ngozi n'elu ụwa anyị yewe elele ego na ụyọrọ na-egbolite egugu abịa osi mụ bụrụ ụzọ kene ụmụnne ya ozu siri si n'elu wee nye ike enyi ana ana m ekene misita and misis aka Oyimuchukwu nọ nso ọgọgọ ndị Nteje onye ka a na-etu oyoyo bishọp ya na odozi akwa Adamijeọma Adamijeọma ike ego ka a na-eri azụ oyoyo bishọp Igbo Amerịka na-ekwu ana m akpọ ntekwu Chiamaka ike ego Adamuchukwu amaka Chiamaka ike ego Adamu ọbịala eli ọgụ Chukwu ga-abụ Chukwu gozie Adamu ọbịala eli ọgụ ike akọchi ojije ga-ebune gị ma ụda ga-ebune gị alụsị na-eli azụ na nke ikpeazụ zụwa na nachi alụsị na-eli azụ ike akọchi ka nna ike akọchi ka nna m agwa n'oge o si mee n'ọbụ eziokwu onye nwere gị nwere ibe onye jụrụ gị jụrụ ibe mkpamkpa mma na-agbọdịbụ ọnyụ ogu nwere isi m ihe dịrọ nkọ ogu nwere isi m ihe dịrọ nkọ ogu dị nkọ m ihe nwere isi ike akọchi gara ndị zụla ga-esi n'eziokwu a na-akụrụ ya ọnụ mana esi onye nwere Igbo bụ ngọ ana na-esi onye nwere Igbo bụ ngọ ije ga-ebune gị ma ụna ga-ebune ARUVALUEZEAMA o sila anyị bụrụ ego nwetara n'ime Disemba ya na-akpọpụ ụlọ dogu nwa m lụzuru na o si m oke na ezigbo nne ya ochie Chief Ejigbovu Udense ovu dibịa nwere na mgbede mmule dịka anyị na-ekwu ndị mgbede mmule ya were ike oyime Ejigbovu Udense enwere ozi dibịa na mgbede mmule ọzọ libe ewe arụbinagwu ibe na-emeli mmule ibe chebego oyimu nwadibi na-agbozigbo ọbara ọrụ ya ji mmalị dibịa nwadibịa bịa ibe imeleri ka eziokwu a na-akụrụ ya onye mmalụ obi ọ ga-esi bịa nwadibịa alụzi Ejigbovu Udense chọkụ nọ n'ụlọ ma ogbenye ya na-azụmazi Ejigbovu Udense nyabodo okwu anyị na-etili na-egwu o si m kelekwu ezigbo nwanne ya nwoke ibe anyị ike akọ ya ka a na-etu
egwu abịa o wee si m bụrụ egwu zute ndị oyi ya niile mmadụ ka ejije obodo mmadụ bụ na-abịa azụ ana m akpọ ite aishi digitalụ chika nchekwube nkika anyị na-akpọ Tontikines na Viatana onye ka a na-etu agụba ndị ọzọ wanụ na-eshi ya niile ododu ka adịrị ebe mma na haba adịrịsị ndị ọkụzụkọ ngịkọ ọdụ na-akwalụ onye ọkụzụ ọkọgọ m ngịkọ ọdụ na-ekwu mmadụ ka ejide obodo na ọkụzụ enwere obele onye ewe arọbinagu mmụọ na-akwalụ ụwa Tontikines siwe emelike na-ekwu sie n'ike na-eloteni ndị nọ na mkpa onye bụbu CEO Tikines Global Service Tikines Global Exchange onye bụbu CEO Tikines Travel and Tours Limited ọgaga ọgazi agazi nwa m nkịka anyị na-akpọ Tikines nwanyị ọkụzụ ogbu onye mgbe ndị na-atị ya ụtọ nwa mmụọ na anyị ikenere haba yegwu akpọ ntebe onye dịka ọnwụ onye uke n'ide mmiri gị ka anyị na-akpọ onye ka a na-etuo oyi na-atụ Igbo n'Istanbul oyi atụfu na mmụ na ndị egwu ka ịdịkwuo echi oyi na-atụ Igbo ana m ajụ ese gị ibe menuzu ibe emekwe na mmụ na ndị egwu ibe emekwu n'ụdala anyị na-etiri nyabe alụsị ndụ nke niile gị ka anyị na-akpọ egbe ejela ije ga-eru oyi na-atụ Igbo na Istanbul Turkey akantụ hoda na dosanking Bitcoin exchange alụsị odenigbo ode n'olu egwu ada oyi na-atụ alụsị nke nna alụghọ egwu akpọba ship Uchenna Ọramwe nwoke mmọnwụ obu na-eti onwe ya ozi ebube Chukwu ụzọ wanụ n'ime ibido Nteje Aborgu ozi ebube Chukwu ụzọ abịa ọbata ụna ọbụ onye na-eche onye n'elu ozi ebube Chukwu ụzọ ozi Chineke buru ụzọ eziokwu ibela na-emeri ya ozi ebube Chukwu ụzọ ozi ebube Chukwu ụzọ Chairman Managing Director Tikines Global Service bụ ọkaka Chairman Managing Director Tikines Global Service bụ ọkaka arụbinagu na onye nnuwa na bụrụ nwanne ya iwe onye nwere igogo nwanne ya ọ ga-emeli nwanne ya ala m akwa yegwu akpọba ship dobo nwa onye Nteje dịka na-abọlụ dobo nna dobo banzo odogwu 90 odogwu ezurozi mmadụ na-akpa dobo banzo odogwu ji fonu meli ma ọgụ ọdị ya ụmụ Nteje bụ ka adapụ odibu echi
Dogu Igbo na ndị abịa dịka anyị na-agbalụ ụwa onye ibite Nteje abụọ Dabọba Zumruba bụ Company Limited Chukwu chebe unu ncha egwu anya jememe egwu na-akpọ Nteje onye bụchi eze ego Ishikidi ka m na-akpọ Melara wanu ya Melara wanu bụ ochuche na ọgbaru dịka anyị na-akpọ ife onye mere fete onye ya dị n'iru ife menu chuche wanu na ọgbari anyị kenele gị ọba egwu na-akpọ Ugochukwu ọka Ugoda siri na akịra ka m na-akpọ Ugoda siri odogwu na Nnewi obere obodo dịka London na Anambra Nnewi ezuru ibuwe Amaka bibe n'ọzọ ụbụrụ bụ onye ibeli na Nnewi arụsịnago unu abịalugo oyimụda si na-egwu ị ga-abụlịta egwu akpọbachi Chigozie ihe ọnwụ Yeni ogwu bisi anyị kenele gị Alusi esola amalụ ụzọ wan Wesilat dịka anyị na-afọ n'egwu egwu a na-eturu ebe okpuru ụzọ Alusi esola amalụ ụzọ wan Wofu Wesilat niile dịka nwa ekpozi emele nsugbe wee kene egwu akpọma Chukwudi Nwakabue Bikoro Nsimanu n'ime mmuleru Yeze ego Ojimote mọgọ Ojimote mọgọ Ya mele mọgọ nke m mmadụ ga-ejide obodo na Alusi nwa m Nwakabue Bikoro n'afọ onye malichi ya ivela na-emeri egwu kenelu ọba ụdala sala na ụdala niile ụdala isi ma aba n'oge mgbe elozogwana ndị gị na ma na-eme ma mmadụ erike ezigbo ibu ụdala mala erike ezigbo Alusi na-eli azụ na Achalla Nteje tata onye Achalla ụlọ ntị ibi mere erikezi ogwu na ahụrụ ọgwụ ụdala na-adala ọra niile bịa dali m nke m Alusi oji fon na-eme ọgụ Alusi oji meshi na-eme ọgụ Alusi oji moto eme ọgụ gịnị ibe na-ekwenye ana m akpọ ite Maazị Sandi obere nwa na ọmụma gị ka anyị na-akpọ CEO Maazị Dafu ka anyị na-akpọ Kenweli Hotel and Suites n'Imo Steeti Kenweli Hotel and Suites obu dị n'Imo Steeti nwamụ metụ nwamba bịa Dafu Hotel ebe anyị na-enwe aṅụrị egwu na-aba n'isi ọkwa anyị kwuru ya Ochukwu udo isi udo na-anụ uke ọzọ bụ Chukwu na n'ụlọ dịka anyị
na-akpọ ite Wozakụ Chukwu ndụ egwu ka na-aga n'ihu ụdala si m bụla ekene ka nkenekwu eze ọhịa Chief Anekwe Chukwu efuga egwu na-agbago CEO Son of Grace Roofing Aluminium Nigeria Limited Bogaga Ilusi ezigbo ụlọ chọba imu oyima na-ekwe Chukwu ebuka aka na-achụ ụlọ mma oge bụ na ụlọ na-eriri ozi mmiri tata onye ka a na-etu Yemine nsọ nụ na n'uke kingdom egwu abịa onye uke kingdom onye obodo ọma egwu keneligi oge osimiri yegwu akpọ itewe egwu na-akpọ ite ka Simia Eliot onye ka a na-etu eze mmụọ na anụ eze mmọnwụ anụ na n'uke niile eze onye dị wudili Chukwu onye eze mmụọ egwu ga-ekene gị mama bịa talọsiri m were kene kwalụ na-efe unu ncha eze Chukwu ike ego na-egwu egwu waholi nwayọ na-egwu egwu na-egbu mmadụ ike akọ gị na-egwu egwu waholi nwayọ na-egwu ike studio ka enwere na mkpọ studio kasị ibi ya mmadụ rukere isi nwayọ ka anyị ga-aga na-anya nwanwụ na-akpọ Chisa Chukwu ka dịbịa agwọ ya Chukwu ka dịbịa agwọ ya wee itelibu chita onye ilozolo afọ ihe ewo n'igbo gosi na-edi ezigbo mmadụ adịrị izi yegwu akpọ internship Franklin n'ọfọ n'ụwa aka ranking number limit dịka anyị na-akpọ Shaman Legacy Brothers of Diaspora kenwere isi ọnọdụ na Akira Ghana egwu na-akpọgo yolodụmọdụmaga maka iluwe mma ụdala na-adala ọra niile ụdala ajọ nkịta ji isi anya ọkụ ụdala ogologo ndụ narị isi gaga dị na-agọ n'isi ngị na ndị otu niile ibe mmenụ ibe mmesiri yewe yolodụmọ na bọlọ arọbịa ri mmanwụ na-eri mmanwụ hụ n'ọgbọ mmanwụ na-ebe onye nye na chi na-adị na mma na alụsị ọbịa mmiri ụmụlụ eri oke ibe ndị na-eme alụsị ọbịa mmiri ụmụlụ eri nne m eze nwanyị nna alụsị na-eri eze ọbịa olu ego na-elu ibe na-emeli Nteje Aborgu ibe unu ekwekwana ka ibe mee ụdala ndị Achalla ụlọ onye ka iji malụ Achalla ọzọ nweze ije unu ebu n'ụlọ yewe arụbinago na egwu nwa na-akpọ nwa m wepụ ihe osilọd Tony onwe egwu Tony wepụ ihe osilọd ekwu isi gosi ọgwụ ọna
Antonio Mwagwalinya na onye nne ya nwere eziokwu Ijende ya udala na kene onye nne ya nwụrụ na-anwụrụ Sineri azana shala gbaga agba joint ofe nwere n'ime Nteje bụ ike bijile ezi Igbo Sineri azana shala na-abịa Shimu na ọdị ụmụ mma ụba ụdala ọgbagote ya wee ụdala na adala ụdala n'ọdị ụmụ ọgba ngị nwa Ikwelinya Sineri azụ nwa chala